ebe anyị ekene m unu ụbọchị nke taata. Anyị nwere ọnụma na ahịa atụ ka eji agba ọbụ etu. Tupu anyị na-aga n'ihu, biko tụsara m ozi nke wa chi alụ nya kọmentị ya ma like anya onye ọ na wee na-apịa ma na-efolo. Biko nyere m nke wa achọrọ nke ụmụ Igbo niile malụ ihe gbasara unu Igbo na omenala Igbo. Ihe m ji emewa n'ihe nwa achọrọ nke omenala Igbo n'ilu Igbo ụfọdụ na tupu anyị gaa n'ilu, biko tụsara m ilu nke mbụ ma atụ si na agbọghọ oke ngara adịghị ama mgbe o ji ọgafe nne dị n'ụzọ. Agbọghọ oke ngara adịghị ama mgbe o ji ọgafe nne dị n'ụzọ. Ka onye bụ agbọghọ oke ngara? Agbọghọ oke ngara bụ onye nke ya ga ọ na-aga ọ na-elecha na-atụnye onwe ya elu na-asị maka onye ọ na-agbago na-agbada oge ụbọchị onye mụrụ na onye ọgafe n'ezi bụ nne dị onye kenọrọ ya. Ya bụ ilu nke mbụ. Ilu nke bụ ma atụkwa sị na agbọghọ na-esi udu oge ya na-aga. Agbọghọ na-esi udu oge ya na-aga. Nke bụ agbọghọ na-esi udu oge ya na-aga. Agbọghọ na-esi udu bụ agbọghọ ya ga-ọpụta ọ ka na-eme hey ka anyị na-aga ka anyị na-eme mmacha ka anyị na-eme nke ka anyị na-eme nke ka anyị na-agba uru ka anyị na-eme ebe ka anyị jee ebe ka anyị jee ebe ka anyị jee na-eri na-aṅụ. Asị agbọghọ na-esi udu oge ya na-aga ọ maghị na ọ agbọghọ ka ọ na oge ya na-aga. Ọ nwere ya mgbe o eruzi ọzọ ya afụzi onye pụta asị mba n'oge ya adịghị. Nke otomaazị mma atụzi na ife na-abụ adịghị eme nwa agbọghọ na ofu mme ọ malụ mma ọnụkwuo ndị n'oge. Ife na-abụ adịghị eme agbọghọ na ofu eme ọ malụ mma ọnụwa dị n'oge. Nke bụ ife na-abụ ime nwa agbọghọ ya malụ mma ya n'okwu dị n'oge ọ gịnị mezi? Ife na-abụ adịghị eme nwa agbọghọ na ofu mme ọ malụ mma ọnụwa dị n'oge. Ndị be anyị ka emesịa nụ ngwanụ.